viewers all over the world, as you already know my name, Ogbuefi Ezeana, ugochitubelu Oraifite. I'm an ancient high priest. Abụ m onye isi nchụaja na ugochitubelu na temple. Anyị na-agba afọ miri emi lụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist, I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji wee bịa bụ charms is dangerous to Igbo spirituality. Charms is dangerous to Igbo spirituality. Yes, I'm here to tell you, no ọgwụ, ajọ ọgwụ, abụrụ part of Igbo spirituality, or part of spirituality from time immemorial. Yes. Ọgwụ bụ ihe amụtara amụta. Gịnị bụ Igbo spirituality and gịnị bụ spirituality? Spirituality bụ communication. Agbụrụ ọbụla nọ n'elu ụwa nwere their own spirituality. Usoro agbụrụ ọbụla ji ekpedu Chukwu okike pụrụ ime ihe niile. Nyanwa bụ spirituality. Yes. Religion bụzi the doctrine and dogmas formulated by religious leaders in order to guide their faithfuls. Mana spirituality is one. Maka na Chukwu bụ mmụọ. Spirituality bụ ụzọ mmadụ si reawaken the inner spirit to communicate to Chukwu okike pụrụ ime ihe niile n'usoro nke agbụrụ o si na-apụta. Ihe ndị a ka anyị ga-edeba anya. And before we dive into today's lecture, important announcement. Ọ bụrụ na ị bụ child of the temple, echefuna na annual festival anyị na-abịa na September 15th this year. Atụrụ aja na onye ọbụla bụ child of the temple all over the globe ga-participate in ya. Whether ma ị abịa ma ị abịa, ịchaachị m na WhatsApp maka sọpọtụ gị n'ihe gbasara ya bụ aja na saraka dị ya. Ọ iwu na onye ọbụla bụ child of the temple ga-participate in ya. Nke abụọ, echefuna na anyị nọ n'ọnwa August. Our monthly ritual for the month is still ongoing. So you can join us in monthly ritual anyị. N'isi ụtụtụ ejegori na temple chụọ aja gọọ ọfọ kwubi okwu n'isi ndị niile sonyere anyị all over the world. Friends of the temple, children of the temple, members of Eze-Ana Restoration Evangelical Mission and Consecrated Group. Etu a ka anyị si eme eti n'ọnwa agwụ. So ndị sonye na ya bụ aja ga-enweta nchịkọta ya bụ aja. Yes. So ndị sonye na ya bụ aja ga-enwe nchịkọta ya bụ aja. I might actually take 4 years now. We have massive testimonies, but we don't show them on social media, making us up because of what we are here for. Now, but when you show like he get me, charge him na WhatsApp. Forward or 3 prayer requests, I get them altar. Then make token donation to the account number. WhatsApp number is 0805 7837 or you can screen. Now let's proceed. Get a can charms is not part of Igbo spirituality. And mache kwalagi ihe Igbo spirituality. And ihe spirituality all over the world. Spirituality bụ maka na mmadụ bụ mmụọ from time immemorial. Mmadụ, spirit of man, is yearning to worship the creator. Na agbụrụ niile nọ n'elu ụwa, call it in the Hinduism, Shintoism, Christianity, Igbo spirituality, and the rest of them. The spirit of human beings are yearning to connect to the source, who is the maker of the spirits. I even know one more. All and all world religions recognize the existence of the power of the sun. But all world religion faces the sun. And the mmadụ na-recognize onye kere mmadụ bụ mmụọ bụ Chukwu. So spirituality bụ usoro mmadụ ji awakening the spirit n'ime onye a wee recognize the source. Yes, bụ Chukwu. Because then when the spark of Chukwu in us, the spirit, the spiritual spark. Yes. So mmadụ gendo nwere tendency now naturally, man, the spirit of man will yearn for the creator.
So but along the line, ịmarago na ihe ọbụla gbasara mmadụ a na-enwe counterfeit. Along the line, across religious line, ọtụtụ ndị mmadụ na-achọzi ka ha tinyebe uche nke aka ha, chọbazie shortcut, western civilization. Ụfọdụ n'ime ha jezie form wa cult, ma ya kpọsịwa afa ha dị iche iche gasị, n'ụdị na ha ga-esi n'ụzọ dị etu a wee dị spiritually awakened. ịghọtara ya? Then abịakwa na n'Africa, ụfọdụ ndị mmadụ bido reawaken wee some negative spirits, ebe a na-achọ ike, ebe a na-achọ power, ebe a na-achọ shortcut. Ndị dịka bido mewe ihe gbasara witchcrafting, the voodoo, the iri okpoma, the witchcrafting of a thing. Ndị mmadụ, ebe mmadụ na-achọ ka ọ activate the inner power in us, because human spirit were the inner power in us. So in order to reawaken it, some people are trying to force, bypass nature. Now I force warrior to cut corners. Therefore, I will establish here what is so dangerous against man's natural assets. Then, abonomia over cultivation of the intellect. So man na amazim mwa kaniru. Therefore, wega hiuso. So I can tell you now, one of the reasons why many genuine ordinary preachers is calling for reawakening. Can them mad chigata back to their root? Is not can them mad chigata to yesteryears of some errors, some of our fathers smell. Ebana walkika. Ijono weki keriye bataranda on this wogo. Mo wobodondozo name some festivals. Ebe a na-ama aka ọgwụ ji wee kwụsị. Ịjụọ n'onwe gị, ịma na o nwere ihe merụnụ ụfọdụ obodo dị iche iche like ndị izu ọgwụ mgbe gburugburu n'oge etebere aka na 80s a na 70s a, ọtụtụ ndị dibịa na-eje eje mmemme a na-eme n'ikike na n'izu ọgwụ, ebe a na-eje ama aka ọgwụ wee tọọ ebunu. Mgbe ahụ ọ bụrụ na dibịa ọbụla tọrọ ebunu be ya na-azụ ka afịa na o nwere ọgwụ, mana mgbe ha na-ihe ajụjụ onwe kedu ihe kpatara izu ọgwụ ji kwụsị ya, kedu ihe kpatara obodo ndị ọzọ na-enwere festival ebe a na-ama aka ọgwụ ji kwụsị ya. Ebe masquerade n'ala Igbo, every town na-ediscourage ndị mmadụ iji ọgwụ wee na-eti mmanwụ, maka na ha ma the negative effect of those charms. Enwere ọtụtụ ezinụlọ tiri mmanwụ, ticha nnukwu nnafa tie mmanwụ wuri ewi, mmanwụ o ji wee mee ọkanga, gwa ji ọgwụ wee tie mmanwụ, ticha mmanwụ anwa nwoke a na ọgwụ a na-enye nsogbu n'ezinụlọ ruo taa. O nwere family mma na be anyị, nnukwu nna ha tiri mmanwụ, ticha ọkpị, mmanwụ ahụ o tiri na bịa ruo taa mmadụ na-anwụ ka anyhow, of which na the family on the verge of total collapse. Gịnị ka m na-ekwu maka ya? Ihe m na-ekwu maka ya bụ na ajọ ọgwụ adịrọ mma. Onwero dibịa ọbụla gwọrọ ajọ ọgwụ n'aka nka na-atọ atọ. Ọ dị very difficult inweta dibịa na-agwọ ụdị ọgwụ a na-ekwu na-anọrụ 90 years. Ụfọdụ na-anwụ, nwadụ nke ya dụrụ 90 years, ụfọdụ n'ime ha na-anwụ na 60. O nwere ọtụtụ ndị dibịa mma dara ajọ ọgwụ ha nwụọ n'okorobịa. Onwere dị ka ị ga-esi wee justify ịgwọ ajọ ọgwụ. Ịgwọ ajọ ọgwụ na-eje ihu ji azụ. Ọ na-ewute m na ọtụtụ ndị mmadụ chigatara n'ọdịnala na nna agwa ndị mmadụ get back to your root is not for you to go back to the dark era of some of our fathers dị ignorant ji wee je baa n'ọgwụ. Ghara ịghọta ihe gbasara sayensị, the mechanism dị n'ọgwụ. Mara na ọgwụ wụ ihe a fọmụrụ within the items, within the time and space. And the hope that within that time na ọgwụ ga-collapse. Take it from me. Ọ bụgoro ndị niile makere ike dependere n'ike ọgwụ mechara ọgwụ disappoint ya. Ịghọtara ya? Enwere many factors ọgwụ ga-eji wee disappoint gị. Enwere ike onye na-achọ ka ị mere ọgwụ ma onye na-achọ ka ịkụ ọgwụ, ọ bụrụ onye ọgwụ adị atụ ahụ ba ihe dị na ngwurube nna ya, ma ọ bụ ndị ejiri isi ha agba onwe.
and the man na ihe ọbụla ọgwụ ọbụla nwere mbido nwere mjedebe because no mmadụ formulate ya mmadụ na-anwụ anwụ formulate ya so ọgwụ ga-anwụkwa anwụ ọ bụgoro ọgwụ oyibo a na-akpọ medicine o nwere expiring date so ị bụrụ onye ọdịnala ma ọ bụ mmadụ na-adọ gị ka ịbanye na ụkpọ ọgwụ si na ụkpọ ọgwụ pụta I can tell you ụfọdụ dibịa will not tell you because ihe a chọrọ uwe ego gị nwa Eze-Ana ya agwa gị ya ịgwọ ọgwụ abụrụ part of ọdịnala ụfọdụ ga-achọ ka a gwọọrụ gị ọgwụ dị iche iche ka ọ gwọọrụ gị udu akọ mmiri ka ọ gwọọrụ gị oke ibubo ka ọ gwọọrụ gị oke ite ka ọ gwọọrụ gị ọkwa ndụ ma ka ọ gwọọrụ gị ọgwụ dị iche iche iji eme odogwu ọ gwọọrụ gị ụdị ọgwụ dị iche ọgwụ niile ọ gwọrọ gị na-eme gị nwee over confidence and ajọ ọgwụ niile a na-esi ebute crime ọgwụ niile na-esi ebute ime mpụ ịgwọchazie ajọ ọgwụ a ibelivuzie na o nwere ihe na-emenụ na ịkarịsịrị nwoke karịa nwaanyị ị chọọzi onye ị ga-adadị nke n'aka ike maka na iberivu na o nwere ihe onye ahụ ya eme gị na ike ọgwụ dị gị n'ahụ one day ma nke gị go market you no go return ị bụrụ onye ọdịnala mara na why we are telling you to come back to your root is for you to align with your forces natural forces nọ na be nna gị n'ike Chukwu ka ihe wee mee udo mee appeasement mee restoration ka gị na mmụọ dị be nna gị dị na mma ọ bụrụ ka ije gwọwa ọgwụ ọtụtụ famili nna nna ha gwọrọ ọgwụ wee kee ike wee mee odogwu na-ata afụfụ ya ruo taa yes and ọ bụrụ mmadụ niile ga-anapụtawo gị ma ọ nabata ezinụlọ gị n'ike ọgwụ eji kụrụ ezinụlọ gị ngwọrọ mana ọ bụrụ na nnukwu nna gị gwọrọ ajọ ọgwụ wee na-enye unu nsogbu and unu adịgo tired chọọ inwere onwe unu contact ya ma will help you to destroy the charm mana gị nwa dị ndụ ga-agbakọ mbọ ka izere ihe ọbụla bụ negative part of ọgwụ ka ị ghara ịcontinue na that negative part ya grandfather followed na-enwere ihe ọbụla mmadụ gwara gị iji wee preachiri gị na ọgwụ ọdịnala i wee chigatakwa panyekwa na ụkọ ọgwụ ihe anyị na-eprechi bụ mmadụ chigata na ọdịnala gị na mmụọ dịbe nna gị dị na mma gị na chi gị dị na mma kwụba aka gị ọtọ aka aja aja na-ebute ọnụ mmanụ for the fact na connect go back to your root mmụọ dịbe nna gị na ihe gị na-asọbi ụwa ga-akwụdoro gị idu ude na ndụ a mana ọ bụrụ ka ichi gị aje gwọba ọgwụ maka ezinụlọ niile a gwọrọ ajọ ọgwụ na-erigreti eruo taa and imebi ọgwụ abụrụ ọdịrị iziri so mma agwa gị dụọ ọdụ dịka onye dịgolo ma chọọ ghọtara how things work ọ bụrụ na if you like take advice onye ofeke ma ọ bụ onye chọrọ iduhie gị ụzọ ị na-ezie anya na ebe niile ezinụlọ a gwọrọ ajọ ọgwụ mgbe gboo jene ka ezinụlọ a dị ka m kwụsị ebe a inwe ajụjụ na nkụzi a ma ọ bụ ịchọ ka agbara gị family emi chat me on WhatsApp 08057837672 let us pray. Ekwem na Chineke ekwere m na ọ dị ihe siri m ike nke Chineke na-apụghị izi m ụzọ m ga-esi lụgbuo ya n'ihi na ọ mazuru ihe niile obi m siri ike na Chineke emeworo m ya gazie. May the blessings of Chukwu pụrụ ime ihe be with you all. May you be protected, may you be blessed now and forevermore. Ya gazie, udo dịrị unu.